Na ya ọzọ mụtụtụ ọma. Na ụlọ Ekene. ọ dị mma mara anya. Adị mma. Nọ. Ya na-akpọ egwu a. Na ọzọ ọma. Ọ ihe anwa m kọrọ gị ụbọchị a. Ka m bịara wesị ka m bịa kọrọ ya again. Ngwa gị. Ihe m na-agabiga. Ezinụlọ m nwaanyị nụrụ alụ. Onye Enugu steeti. Onye ebe? Onye Enugu steeti ya move Isuzo local government. Okay. Alụrụ m ya na 2022. Were abụ na wedding ma akwụkwọ na 2023 Jenụwarị. Mmiri ebiri tupu eme ebere nara ihe ka o si wee chọọ. N'izu anyị ji nwa ya mụọ ya nwoke la akụ ejima. Onye Bushiri Onyeka Chukwu. Anyị were biri. Anyị bụ ka anyị na-ekwukwe ihe mmadụ ga-eji aka eme Chineke mekwa ya ọzọ. Nyekwa anyị mkpụrụ nke afọ ọzọ. Anyị wee mụkwa nwa mụta ya nwaanyị Ada Ego nwa m Ambari Chief n'anya. Ọ mụchiri ezigbo nke ya jee mụ nke ya ekwensu abịa ọrụ ma emechaa merie ya o ji ọpụreshọn ọ gwara afọ wee mmụọ nke ahụ mala ndụ dị anyị pụta mkpọpụta ala ụlọ ọgwụ mmụọ gbapụtara ya anyị anọ ya na be m ofu wiiki nji kpọta ya kpọlata ala ụlọ ka esi from Ọka weta akwụkwọ bịa saa abụọ m si m na-achọrọ m nwa iti nne mụrụ m iti ụmụnne m ndị nwaanyị na-atọ iti nwunye m ahụ na nwatakịrị amụrụ ọfụ a week anyị bịa Ọka ihe dị ntu a ebe njiba ọ nwere ihe mmemme si onye ala bịara ihe abịa ka anyị bakpu inside ka nwunye m donụrụ okoro nwere ike na ama amụlọ nwere ebe nwunye m tisiri ozi akwụkwọ maka onye na-achọ ọrụ ka mmalụ ma ọ bụ ọrụ a ka o wetara ya akwụkwọ from Ọka anyị eje ọkọbakọcha nwunye m ọbụla ọ bụ maka onye na-achọ ọrụ nara onye ahụ akwụkwọ onye alaba mesi agụ akwụkwọ fụ ihe dị ya na-agbanye akwụkwọ na wee efe dịla Ọka ya bụ ihe agwụ m ike mesi akpọọ nwunye njụrụ ya ese maka Latin gbakọta na ya ma ya sịma na ya ma anyị ebe si onye ma ya eje mechazi ọbụla ọla ọma anyị jee jụba ndị mmadụ ndị ka nwere mara jụsịa ha ewesị m jee eje anyị eje anyị eruo ebe a ọ nwere ihe mma mụ na nwunye m ala eso okwu mụ na ara akọ ọnụ anyị alụrụ ha ọgụ were bịa kọba ihe niile kọbakọcha na mụ na-eme Kogodi ụfọdụ ihe okwu ebe ahụ ụzọ ya na-abụ n'ịtọ n'ihe ahụ o mere ka anyị wee mara na mgbe o ji wee dị ime ya ọ dị na mara enye ego o ji eje ụlọ ọgwụ na mara enye ya nri na ụmụ ejima m na ma ahụ yaba ha na mara akpoje ha ụlọ ọgwụ okwu ahụ datụrụ m oyi lebe m ma lecha wee sị mbụ m nwa n'ụdị ihe dị ntu adị la aka ebe eji nga niile ka ọ na-ekwu ya nwere nwe ya na-ekwu ekwu ọla ama ya gwụgwụgwụ la ama ya gwụgwụgwụ ihe ọ na-akọ ọkọkọta ọkọchakwa nke okwuchekwa nke okwugharịkwa ekwuchekwa okwugharị ọkọbakọcha onye isi ụlọ ikpe anọ gara ekwu okwu egwesịwa m ihe ndị o mere eme emesị ala ọkpọ wee bịa nga mana ihe ọkpọ mbe ga ma ama anyị na-abịa ka ọkọwa ka ama m ihe mkperire nga mana abịa ngwakwu izi mbụ datụla onye gbara akwụkwọ a abụghị nwunye m ka nụrụ ọmụgwụ lọpụtara na o jebe ọ bịarubebe Ọka ibi na ọkwa ubere ezigbo anyị onye sa abụrụ m akwụkwọ bụ ọgọ m nwoke bụ nna nwunye m gụọ ya bụ onye wetara akwụkwọ ihe bịa bụ ka nna nwunye m gba m ihe ọ kpọrọ m ebe ihe a nwunye m na-aka ebe ala ama ama anyị ma chukwu m ala na ama ama anyị ihe ọla ka m nwa amaghọ ya okwucha ka m kwụzie m okwu na-ebi ihe na-emegasị ma ọ bụ ihe eme ndị ahụ akwụchie makala ọnụ na mmadụ ekwu anything o nwere ihe m ekwu akpọ nwunye m si ya ihe eleme nge efu ihe eleme ọfọ m nkịtị ajọ ụlọ ajụ m bụ nwunye m a ihe nchere maka ya ọgbaka jikọ nwunye m isi ọlọ nwunye m nwaanyị m gbara nkwụ ya mee wedin ọnwa na anọ ji wee gba nkwụ ka m ji wee mee wedin na mụlị ya bi lụọ nwaanyị mụtara m nwa na ama ama anyị ihe ọla ka ebe a echigara jụọ nwunye m si ya nwaanyị ya ihe ile eche maka mmadụ ejigara di ya iri alụwakwa di ya ka nwunye m kwuo okwu oge nwoke amalite elu wee si ala lụọ nwa ahụ achighị ihe ara again ya bụọ ya ọnụ ya onu ya la nwa ọkpọ ala fon again ya bụọ ya ọnụ nwunye m ji wee sị ya adịrị alụzi
kemgbe anyị ya si wee wee na-agagharị kpọkwa kọlụ ọka enye m deti tara ya na mụ ụlọ anyị ga-abịa oruda de ibi na ome deti e nyere anyị mesịa gaa chata moto kpọrọ ụmụnne m labụ ndị nwoke labụ anyị aga ruo ebe a kpọwa dị mmanụ wee dasa abụọ dị akwụkwọ kpọbịa la fon otu ike fomesha ngabeziela ofisi buzie pala apụta ọfụm nsụbịa Mr. Charles hafa na na-akpọgala fon edire pik ka ngela emezi na anyị na ebe a since morning ọwesị nsọ ya dị too busy enwesịa too busy mere ga nye pik kọlụ ndị unu nwere onyere appointment si ya hafa ọwesị na ya dị sorry that okwu ha ga-enwezi isi tara ya na isi ezigbo lot of ndị ọgọ m ọ sị na fla akpọla ha la fon na ha ga-abịazi isi ọgwa iji akpọkwana anyị gba anyị na ya dị very sorry na ya dị busy this that anyị nọ ebe a kwụsị okwu basịa mba anyị alaba ọ sị na anyị ga-abịa na March 13 oru March 12 kpọọ la fon si ya hafa ọwesịkwa ka mara ma a ga-abịa echi si ya ọwesị na don't worry ya rụzie echi bụ 13 na ya kpọọ na fon gba m date ya abịazi up to today enwebe m call makala ndị Igbo si na ala atịrị ọmụ na ụnụ dị bọla azụ ala atinye ala ahụ ọmụ onye ke ya aba ọntiri ekpezie dị ala amara onye nwere jara abazi n'ime ala ahụ kemgbe ahụ ihe dị mkpa bụ ụmụ m ahụ nwa nke ahụ amụtara m nke ọfọ ọmụba m ka o si wee nọghị na makala ha nwere onwe ha siziri anyị mụ na ha nọ na okwu mma aga nwunye na be ha makala okwu dịrị ha sị okwu dị m na ha ma ama m ka okwu ụmụ nọ be ndị ọgọ m ahụ na Mkpọ na Ọnịcha a kpọsị ụmụ lata nke ụmụ ejima ahụ witi nke a mụrụ ọfọ ewiki nji kpọlata ha n'ụlọ ka ha ji wee kpọrọ ha laba ihe nwunye m gba ka anyị laba mgbe anyị jere Ọka ọ sị ya so ndị be ha laba emee m under duress m ga-akpọta ụmụazị ahụ na Mkpọ ebe mkpọrọ ụmụazị ya asị o jire ha na Mkpọ ndị ọkaikpe a gwara m m ga-akpọta ha under most m ji akpọtala ha ga-eme nke ha ga-emekwa nke ha ga-eme nke were ma polisi ma ndị anụ ma sekuriti mmiri na-eme threat so wee were egwu kpọrọ ụmụazị akpojere Mkpọ kemgbe up to today ụmụazị anụ wee ma olu ha ama m ka ha si wee nọ ya bụ ihe agwụmike enweghị sị ka m bịa today wee bịa gbasara gị ihe ụwa duru lebara m ya anya onye mara ihe o nwere ike ịgba m na nwunye m na ọgọ nwoke na ọgọ nwaanyị kpọpụrụ m tọt na-adịghị ihe mmere ka m ji gosi ka m bịa wepụta okwu a ka mgbawatiri m ọnụ ndị ndebe anyị ndewo ọ na-abụgoni ka o si dị onye nwa bụ olu nke ya ka o kwuru ihe ọkwụ ụnụ ghọtago maka na ọ na-abụ onye kpọọ olu ya ka o kwuru ya mana ụnụ n'anya sitegoro na nke o kwuru ekwu ụnụ mara ala ụnụ ga-atụ ya site na nke a ụnụ ga-ekwu ụnụ mara ala ya atụ ya kedu ihe ụnụ gwara ya ihe ọ bụla ụnụ gwara ya na dis comment section ebe a ka oge isi na ya were mụta ihe ọ chọrọ ka o mee maka na ọ bụrụ fọmụwa ukwu ntu si dị n'obi ọ dị ka asị na m ụdị obi ọgwụ ya pụtara machi ikwu ihe ya bụ ọ bụrụ m ihe m ga-eme achọghị m ikwu ihe m ga-eme biko unu nye advice then ọnwekwara ndị nwere aka ha ga-enye nwunye ya n'ọnọdụ a maka na ihe ọ pụtara bụ na na-eme ya intimidate na nwaanyị ọ lụrụ alụ ya bụ isiokwu nwaanyị ọ lụrụ gbaa nkwụ gbaa akwụkwọ ọmụọrịa nwa naanị ihe ọ pụtara na na-eme ya intimidate ya bụ ndị ma ihe na ndị ma law ma ndị ma human right ma onye ọbụla nọ na otu ya ngwapụta unu jezọpụta ya n'ọrụ nsogbu ọrụ n'ime anya ndebe anyị ndewo